nke onye chiri Nazareth. Ọ bụrụ na ị bụ onye ga-abụ ma ọ bụ na iso na ndị na-edu nwa ha amụrụ ọfụ na-ekujere pastọ ka o bie ya aka ka ọ gọzie ya, ma ọ bụ na nwunye gị dị ime ịkpọrọ ya ka ije ka fada metụ afọ ime ya aka bisi ya esi na aka ngọzi, ma ọ bụ na ị bụ nwaanyị esi ka ije ka ime itie pastọ ka o bisa afọ nwa gị nwere n'afọ aka. Mara amarụ na ife ndị a niile na-afọ na pastọ niile ndị na-afụ bụ ndị gwachara ọgwụ ya na-anarụ ndị mmadụ ife ha nwere, na ịfụ na ha na-acha na ihe a bụ onyinye ụmụazị amụrụ ọfụ na nwa na n'afọ ka ha ji wee na-acha na ife niile a na-eme nke ha ga-ata afọ ya, mana ị ga-echewe mgbe ha tara afọ ya. A sị na onye na-enyere onwe ya aka ka Chukwu na-enyere aka. Ka ị na-anụ onu m taa, achọrọ m ka ịtụsasị ozi a ka ndị amara maka ihe amarụ, ka unu mata na ife a na-emezi na even na ọtụtụ ndị Reverend Fathers na-emekwuzi ya, na-eji akwụtazi ọgwụ wee na-anarụ ndị mmadụ akara aka ha dị alọk wee na-achine ụmụazị dụ n'afọ nwa dụ n'afọ maọbụ ụmụazị na amụrụ ọfụ ha ewuru dị acham wee shamụrụ dị alọk ife ọma ha wee na-arụ ha na onye ka ọ ga-abụ onye mụchazie nwa 20 years nwa ya na-agba efu obere nwa nọ 15 years 14 years ọ na-agba achawo, efu nwoke nọ 14 years ọ na-achọ ebe ọ ya agwọ ọgwụ maọbụ ọ na-ezu oshi. Ị na-asị na nwa gị na ịmakwa onye mere nwa gị, mana ichefuo mgbe ị na-ebu ibu afọ ime ejegheri na nke pastọs na-ejegheri na nke fathers ị na-eje ka ebisa ya aka ngọzi, iru anarụ gị lọkụ nwa gị ji wee bịa ụwa. Ife na-eme n'ụwa a, ife ịmara ọkara gị ka ị na-anụ olu na-atụsazi aka ndị ọzọ na-aghọta ihe a na-akọwa na ife na-emezi na-adị egwu. Ọtụtụ ewerugwo ebe ha na-eme ka eje nata ngọzi wee lapụrụ wee were onyinye nwa ha ji wee bịa ụwa lapụrụ ndị osichiegbu a wee jide ụmụazị mmadụ n'aha n'Igbo ahụ ibiribi ịmụzie nwa, ụfọdụ mụzie nwa anwụọ, ụfọdụ enwe miscarriage. Andụ nwa ọkụcha ha ga-esi wee jite ihe mere ha, ife anyị ga-emeghachi na-ezi ya na o nwere onye na-achụkwa ha, mana ọ pastọ ije na nke ya, mana ọ Reverend Father bisara nwa gị aka ma ọ bisara afọ ime nwunye gị aka na ị na-achọ ngọzi, ichefuo na o nwere mmụọ nsọ gị wee bịa ụwa. Ọ njegheri ahụ na-ejegheri mere afọ ji wee ka na ezinụlọ ọbụla ebe Chukwu na-achọ ihe na-eme unu, mana ọ bụ unu na-eme ife na-eme unu. Ife a na-agwa unu kemgbe si unu na onye amagha gị o nwere ife ọ ga-emenwu gị, ma site unu aghọtabeghị okwu. Ịdị ime nwunye gị dị ime ọ na-ejegheri egbu ya nkịtị, ọ na-eje ebe anyị ekpere ya ekpere. Nọọ ndị pastọ na-enye nwa, azụ nọọ ndị pastọ na-enyezi nwa gị mụọ nwa iposuo ya na soshal midia. Unama na soshal midia na-abụ ebe ndị ajọ mmadụ ndị witch doctor juziri na-arụzi mmadụ epiposuo nwa gị na washamụrụ ya wuti vidio shamụrụ lọkụ nwa gị. Ọ bụrụ na iso na ndị na-abụ ịmụ nwa bụ ipostuo ya na ya and you are not a spiritual person, stop ya. Ọ bụrụ na ịdịrị ike na mmụọ wee na-epostu nwa gị picture nwa ọfọ gị na ịntanetị na soshal midia, be very careful, maka na ọ bụ nwa ka ị na-agba ibiribi, nwa ka iwere tụpụrụ ndị ilo, tụpụrụ ndị ajọ mmadụ, ndị amoosu mmụọ na mmadụ, ka ha were nwa gị wee na-agbara iche na mmadụ gba elu. Kwụsị ụmụ ife ndị a niile unu na-emegheri ka ebie gị aka ebise gị aka. Ịmara ife nwoke na-eme na nzuzo, ịmara ife ọ na-eme ụka ya wee na-aga ọ na-eti Jizọs. Ọ maka na ha na-eti Jizọs na Jizọs enwere ike o nwere mere ọgwụ ndị mmadụ ji wee na-anwụ aghara. Kwụsị ị na-ejegheri ụmụ oke njenje ka ị ghara ị na-ebutere ụmụ gị afụfụ eme chọba onye na-eme gị
mana ọ bụ ngwa mere ụmụ gị mere na ụmụ gị ada aga n'iru maka na iwerugo lọkụ nwa gị lesi ndị pastọ lesi ndị reverend fada ndị reverend fada na-agwọzi ọgwụ ka ndị mmadụ wee na-abịa na nke ha ka ha wee na-eme mirakụl ka ha wee na-ewu ewu otu ndị pastọ si eme uche unu dị ya ma ndị na-eji egolo ọgwụ na-aṅụ uche unu dị ya ife na-eme n'ụwa a dịzikwa egwu asịkwa nke otu ofe ozi na ife ọjọọ dịzikwa n'ụwa a kasịkwa nkụ